Abuelamia. Hey, shut on that. Good afternoon. Like, listen. I told that touch about quick money. How will ever back up and you have poor what doom? I check out how much. I'll quick money. How will ever back up and know who have poor what doom? I do. Huh? Yes. You got the room away interview. Okay, come by. Saturday happening on live version. Oh, Yana. Bishop, nde was I going to make a first before I video. Why you not say Kelly? So I'm not going to get it. Good afternoon. Let him mention another thing. Let him make other statement. Good afternoon. Let him make other statement. Good afternoon. Let him make other statement. Give word to Lerosana. Amaram nigga born item sir. Hamburger Bianca. Yes sir. Okay, man, how will I make a Gapa, you have co watum. Ngadi room away interview. Amam. Ganiru. Afole. Mudafone. Afole get one. Adam Tat. Adam Tat. It 30 years my home marker. I'll catch Kusi, man. No, Kashukushi, man. Yes, sir. The way for Nala give a lot of hair last. Yeah, we can't get it. Meshlata to koge wa bingo ibranga mesara monko. Meshlata to koga. Na go jere knockout. Mbasa. Mba. Gwe rele knockout mbo. Merabem. Gene ke na aro. I'm not interior designing. Then let him each kwa hundere banga knockout mbosi Christmas gere man knockout. Merabem knockout, sir. Irebe knockout mbo. Yes, sir. Ya wore phone go. Men to go ta. Oh yeah, mapote ya nwa bingo. Mapota that no nwa bingo nye riri. Mapota that ne. Mega designer gbara lante. Pe kwara hundere ge banga knockout. Ge bianga biagwa msi rebempo. E gbara lante. Oh yeah, sit up from that. Let's get cross straight. No straight. Unye riri. Kwe po shi ku ihu kpono. Graba ponte. E de 30 gba ponte. Isi mega ele ye wa ka oro ge. Interior designing. Ele need design manga mmadụ nwụrụ. Mba ụlọ mmadụ ọ bụ na ịlụsa na m ga design interior ya ọbụla. Mmadụ kpọọ gị m ga-abịa emeghebere ya na na-achị ibubata ozi jee design ya. Mba. Branga gbara ọla ntị. Kebishina nọ nyere anyị. Enugu.
Ebe na Enugu. Independence layout. Ibaga boy ka we mo amụra. Mba, abụ m ọga aka m onwe m na-agba bọọlụ. Etowala nwaanyị ime mbụ. Mba. Nna gị na nne ha dị ndụ. Paga ọgbalara mbụ. Mba. Nne gị ọgbakwala okopụla mbụ. Mba. Mmadụ okwu biela okwu n'isi gị mbụ sọ ga-adịrị gị na mma. Amarọ mma mba. Onwere onye bụrụla gị ọnụ. Mba. Iwe onye iberibe. Mba. Iwe onye aparị. Mba. Egbe eluigwe nwere onye ọgbagburu n'ụlọ unu. Egbe eluigwe nwere onye ọgbagburu n'ụlọ unu. Mba. O nwere ọgbagburu. Lanya, na-ajụ gị ajụjụ get concentrate here and very fast na asam ajụjụ. Don't come here to delay me here. Kwena n'ihe m na-agwa gị na dam for egwuregwu here. Mgbe m chọrọ ọchị agaala. Ọkwena n'ihe m na-agwa gị na apịrị gị apị. Mba. Iwe onye ohi. Mana adụm ezuzu. Iwe onye ohi. Mba. Ọ mgbe gara aga. Ok, chegharịala. Echegharịgo m. Echegharịgo m. Gịnị ka ị na-ezu mgbe izu ohi? Ife ọ bụla aka m rukwe. Ke na-abụ Ihe ọ bụla aka gị ruru. Yes, sir. Nwa ohi dị n'ahụ n'ezinụlọ ha. Ọbara ohi oshi n'aka mma gị ka ọ bụ mpa gị. O nwere onye ochi n'aka, I'm just nọkọta wee mebie. Ka e mere iji na-ezu ohi mgbe izugo ohi. Ma maka na nna like izu ohi mgbe ahụ. Ya? Nna like izu ihe ọ na-abụ m onwe mgbe ahụ. Ọ ihe mere ga-eme ka ọwụ das akpịrị kọwa akpịrị. Ọnwụnwa chụzuru Ị ṅụọla goofu mbụ? Nwajai ara. Ele goofu ị na-aṅụ ọla ụdụ kọwụ SK kọwụ Igbo? Ọ kana. Kana. Ya? Ịṅụọ ya na-ele anya ebe a nwa onye ohi a bịa lee anya na ị ga-efokọsụ na-asụ otu ohi otu ịkpara imi ndị ohi ma ị ga-efokọsụ hia na mepụta oge nka
take parimi indo in the when gababi me. Madam focus. Is to take our money. Damn you. When gababi me, I used to take our money, maybe Ranga Begum say, Kana. They hang a only goof. Branga Bia face grand. And when I ran on a family nigga and naga. Amba. You could put Lambo can bring Mba. Nketa talaga mbo. Ele hime ga nketa ta. Ndị nwe ya tọpụrụ ya n'eri. Ebe m na-agafe na gate ha. Ele nga ọtara gị n'ike ka ọnụ nkwụ. N'aka. Ọnụ nga ị ga izu ohi na ha. Ele hime ga nketa bịa jide gị n'aka tama gị. Gịnị ka ị gara izu? Nketa ji taa gị. Mgbe m na-achọ ka nkwapụ ya ya taa m n'aka. Nwokorobịa vu anti-rabies agara ya. Anti-rabies agara. Ụmụ nwaanyị ole ka ị tarala? Ada agụtakwa ya ọnụ. Enye ndị ebe amụ ezu ike. Ijeji okpu aka. Ma m na-eji okwu ma sometimes adị m ejikwa. Ege enye lodi mkpu ị na-eti. Adị m etikwe mkpu. Genotype. Blood group gị. O positive. Phone number gị. 070 66 91 39 52. Now, Odrom, akwa ịkwụsịrị izu ohi izu ya now. Mba akwụsịgo m ya. Ha? Akwụsịgo m ya. Enwere mgbe izuru pant, iji ezu ma pant ma akwụ m ndị mmadụ. Mba. Okay. Ngwa na ebe ịkwụsịrị ya. Daalụ. And there am. Ị ga-akwụ straight. Achọm that thought from you. Pranga bịa APPM. Enyi atọ lie fe gị ịgba ịfụfụta ara ntakịrị gị nga. O dị mmadụ gị ga-eyi bra yirikwa another breast na bra ga eme asị iyi bra pụọ. Pranga bụ sharp. Ọ ya tọfụ ihe ahụ iyi n'isi. Ọ ya tọfụ ya. Tọfụ ihe ahụ iyi tiri n'isi. Pranga bịa takushi mensa probisha. Weta kalishi gị ngọngọ a na-ezu ike. Ị bịara interview? Yes, sir. Eish, n'oge dati yes sir n'ọnụ. Ma mara ma mpa gị ọwụ onye ọcha. Mara ma mpa gị ma ọwụ mma gị ọwụ onye ọcha. Pranga etigara m yes sir. Ọwụ onye Igbo ka ewu. Pranga etigara m yes sir. Ịtara ahụ ị ka na-asụ English ị ga-asụwa Igbo mana m na-efu ifu ka onye Igbo. Pranga bịa gwara m yes sir. Wepụ aka na ọnụ gị. A sị gị wepụ aka n'isi gị this girl. Kwa ahụ ndị asị gị oro onye m jide ọkpọ n'isi.
You take me for granted? No, sir. Asige wapa kanishi. Nkwo ye ge me ku bi okwu nishi makachi. Akwema ni ho wole mere ba ga pa ni wa ko wadum. Me pano shamo akwema ni ho wole mere ba ga pa ni wa ko wadum. Yeah. Nga ni room we interview. Ganiru. Aya, the way phone nala. Ge bilioto, ge laso. Enya kwa phone na straight mrama wo he ka wo height ka wo glogo. Kwa phone na straight. Hey! Imara gi gbanga tile ka gba go kutiska bige jidara aka. Nwa bingo. The way phone na straight osisa. Aswara. Kopra na no ge na ho. If after nga oriala. This one, I don't know how to explain this phone. Lanya wepu phone na heba and TV ge shige. Wepia from every TV ge akucha account ge ga like here now. Bishop. Yeah. It was sickle cell. Bishop, no now. Like I will be shop no now. Man I go be. Like I will be shop no now. Sickle Bishop, cell on the Abum AA. Hem to look at what you do. Ijara sickle cell. This chile kama. I don't mind. Enya sit up. Ipokaronyana here this girl. Yes. It is 28. My patient, no, hulata ka wine. Look at this girl. Look at. Amwa kebe gara kanuku. Ayatono. Eish, asige tono ge pro. Etono ge pro. Ayatono. Bia. Hey. Eba ya na wo etono ge pro. Tono ge pro, tono ge pro. Chileke pole hiyo. Go to Kuya from Kuya to where each has his age as all. Bian ne, about the baganaho. About him now, Bishop. I sit up. Don't come here to relax for me. Sit up. What I can shigi this girl? Take what we look at. Ranga baby, echogonye na naka. Get out of this place. You think I'm joking here with you? I don't joke with any of my content, my program of it. Bishop, na ni na-ekwu. Okay, man, how will I back up and you have what do? Kuna we network. Good evening, sir. Faka marry who konyere my billion thought gaho. Ranga dinara la biagwam good evening, sir. Faka marry who konyere my bills billion tonga. Faka marry who bianca bianca na gwam good evening, sir.
Gonga need in a interview. Ranga Mabruna bed Kankatamana Bosho. Yanga Biakwa Kadavesha. Sorry, sir. Mamboge Bianca. Yes, sir. Women, you have lemon back up, but you have quadrum. Yeah. Good afternoon, sir. Mamboge Bianca. Yes, sir. In a make, I can't in a make a noise, not there. Good afternoon, sir. Bishop, good afternoon, sir. Problem is this one.